oke nwanne ka nke ọrụ ga-akụkọ Uche Mefor mere anyị Igbo ka nke ọrụ ga-akụkọ na Uche Mefor mere anyị ncha dike kwadola ọgụ lọwa aka ọkọlọ jucha ya afọ chụọ bụrụ na o jewe ọgụ ruo iwe ọ ga-egbu ụmụ mmadụ 18 kwadochazi ọgụ na-apụtarụ n'ama mkpa nke ụkwụ kpọọ ya ọha azụ na ya eji ezi ka eze onye meriri na ya bụ agha ọkwa onye kwadoro jebe Uche Mefor mere anyị Igbo Uche Mefor mere anyị alụwo ebe n'ebe Uche Mefor gburu anyị o na Biafra mba anyị o megidezikwu emekarịzikwu ihe ajụ na ya nwere ujuzi onwe m ajụjụo o ji ahụ onye bilite ka o je kwado na nwanne ya ego onye ka esi ego arụsị ebedebe egbue anya bụrụ Uche Mefor zikwe ya ozi o ọbara ndị egburu egbu ka ezi ebe ọ nọ negidebe anya necha ọbara egburu egbu anya obi kwe ya o wee mee ihe o jere were n'anyị gwakwana ya o ọbara ndị niile nwe gburu egbu na Biafra mba anyị ji awụ Uche Mefor na-aba o jekwenụ kọrọ ya o ọbara ndị niile ejidere ugbuo o ji awụ Uche Mefor na-aba ibe niile ahụ ejidere megidere o jekwa Uche Mefor na-aba Uche Mefor na-enye ndị be ya o ma ndị je na selu jebiri o ma ndị ejidere gbuo nwaanyị dị ime bụ nwa ya wụọ Uche Mefor si anyị ga-awa n'ilu anyị lọwa aka ọtọ anyị nụrụ nke anyị baba mba oluzie ka ọ bịara ọgbajuzie dọrụ Uche Mefor ejele anyị na-abịa lezie anyị werezie ego ya were jide Uche Mefor eme anyị ibe Uche Mefor gburu anyị egbuo maka nke ọrụ ga-akụkọ ime ihe wutere m akwa arịrị ka m bịara necha aka fada si wee jekwa Uche Mefor were yọọ ya o cherugwo Uche Mefor cherugwo ka amaka esi mee ka ọ dị mma cherugwo Uche Mefor nụcha aka fada bịara were yọọ ejekwu Nnamdi Kanu onye amụma Igwe ohu onye amụma Chineke nyere anyị n'aka o ọ bụrụ na anyị megide nyawa onye amụma tụwuo onye amụma o ibe emebi n'ahụ ndị Igbo niile na anyị tụwuo onye amụma o na-ekwe na onye amụma anyị nwere o na-ekwe na onye amụma anyị nwere o ọkwa Nnamdi Kanu bụ onye amụma anyị nwere ọkpara nwa siri n'eluigwe bịa onye amụma anyị nwere ewerujekwuo ya wee jụọ ya kedu ibe na-esere ya na Uche Mefor ọtinye aka ya enu kpọna na Uche Mefor kpọm ka ije kpee ikpe ọ bụrụ na anyị kwuche ọrụ na ọmụ mejọrọ Uche Mefor egbue m ikpere na abụọ na anata Uche Mefor gbagharụ m ụna okwu ya ka akara abalị na abụọ Uche Mefor bụ na orijuo na ahụ na oriwe a na-akpa ya na arụsị anwa eji weligo ya bịa n'ọgụ n'elu isi ya ọ mafụọ je na netwọk kọrọ ibe chere ya ọ chọghị ka ekpe ka ezi onye ikpe maruo ka ezi onye ikpe maruo ka ezi onye ikpe maruo ya bụ ikpe mara Uche Mefor maka ọ bụrụ na ikpe amaghị ya o chere ka ekpe ka m ibe na-esere n'okwu jeenụ gwarụ nya o egburu nwaanyị dị ime ebe ọ sị ka akwarụ ka eje ngwa n'anya mgbe Nnamdi Kanu nọ n'ime mgbe a na-eje ka ọzọ eje ọkwa ya sisi buru jebe o ejide ndị egburu wee gbusie oruzi ikpeazụ o chezie n'ọbara ha ji ehibezi ụlọ ọbara niile nwa ji ebilite waba na Uche Mefor na-aba ọbara niile nwa ji ebilite bịaba Uche Mefor ibe ahụ Uche Mefor jiri ụmụ mmadụ mee ọbara ji ebilite chọbakwanya bụ Uche Mefor Uche Mefor mere anyị Igbo Uche Mefor mere anyị alụ o gburu anyị wee gbu mana ọmazi na ndị ọ na-egbu egbuo na anyị na-enigwe ebirigbo ndị ọ na-asị ka o gbue ndị o nyere ya ego ka ole ọmazi na ebube eluigwe erutegwa anyị nso jeenuzi Uche Mefor zio si na ya na ọbụkọ na ojeghịọ Nnamdi Kanu mgbagharụ n'ọnwa na-akpọ ọ bụrụ na-abaghị n'ahụ a na-abịa n'ihu ndị niile gburu egbuo ọbara ji awụ Uche Mefor na-aba o jebe ya na ọbara ndị niile nwe gburu egbuo ji eso kpagharịba ba ji eme ihe ibe maka ba ya emekwaro kedu ihe ka Uche Mefor si wee gwupụta ụmụ mmadụ ejide ụfọdụ gbue ụfọdụ nọ na nga o ụfọdụ ka a tụrụ nga o ụfọdụ bụ ozu nwụrụ anwụ oruzie n'ikpeazụ ọ nara egosi ewuzie aka ya kedu izi onye anaghị eri o fada yọrọ Uche Mefor ọ jụrụ ajụ ndị mmadụ yọrọ Uche Mefor ọ jụrụ ajụ o kedu izi ibe merụ no ka nna ajụ na ajụ o arịrị egbue na amosu o arịrị egbue bụ Uche Mefor arapụta m Uche Mefor arapụta m Uche Mefor arapụta Biafra m niile Uche Mefor arapụta IPOB niile Uche Mefor arapụta m ndị nne na-akwa o ndị nna na-akwa o ụmụazị na-akwa o ụmụ okorobịa na-akwa o na Uche Mefor arapụta anyị o ya bụ Uche Mefor ya bụ Uche Mefor ya bụ Uche Mefor arịrị egbue m arịrị egbue m arịrị egbue m arịrị egbue m Uche Mefor egbue m o Uche Mefor arapụta anyị o ka njuzie kedizie ka o si rue n'oge nke anyị o enwere nwekwazi onye jere were ndị Igbo n'agha o enwekwazi onye jere were ndị Igbo n'agha o arịrị egbuo je mfe nwirigo arịrị egbue m o ọ bụrụ ka ibe a na-ezu ya arụsị ka o je chọba mmadụ ije gbue
ezuje ma alụsị ji achọwa uche ma ọfọ ọ bụrụ n'ibe dị edi ya ha na ka o jee edu ime a na ka o je chọwa uche ma ọfọ mana ofe ibe ka m gwara Chukwu gwa aja n'Igbo be anyị ya ji aka ya ji achọja uche ma ọfọ anyị na-egbu oche mba enweghị otu kenụ na Odejimjim onye mgbere mgba